Ọmụ Igbo ekene m unu. Dịka esi wee mụtu amalụ Ogbuefi Ezeana Ugochitubelu abịa nka kọwalụ na ihe gbasara Itu-nzu etu esi atụ nzu. Ịfụ na kịta na-abịa Itu-nzu na ọ bụrụ na ebe Itu-nzu efe esiri m east ọwụwa anyanwụ maka na ebe ike anyị na-esi abịa na ịfụ na m yiri slippers na ụkwụ m eyipụ slippers enwere reason ihe iji eyipụ slippers bụ ka ụkwụ gị wee luo ala. Nke mbụ ị kwesịrị ịma onye ụkwụ ya luru ala na-absorb the natural mother earth energy. Onye ụkwụ ya luru ala mmadụ agha aka uwe ọgwụ ọ bụghị a na-aka gị dị ọcha ị na-asọ nsọ ala as long as ụkwụ luru ala ị na-atap the natural energy and the grounded down to earth. Mmadụ agha aka uwe ọgwụ unless na ị na-eme ihe ana na-asọ nsọ mana gị na ana dịghị ana na mma you are protected. Nwere ọgwụ karịrị ana ịghọtara ya maka na ma onye na-agwọ ọgwụ enu ma onye na-agwọ ọgwụ ana na iri so ọnya bụ ihe ị kwesịrị ịma. So ọnya kpatara eji ayipụ akpụ ụkwụ n'ala ka ị connect here to the vibration of the earth element a na-akpọ gnomes and herbs nyere ya na-alụkọ ọrụ. Then nke abụ ya then abịa na nzu. Ihe a bụ nzu bụ ihe ọma. Ndị ụka na-akọtọ nzu maka na ha aghọtara ihe anyị ji eme nkụzi abụ ka anyị kọwalụ ndị mmadụ ya kwesịrị ịma. Ihe a bụ nzu, ihe a bụ clay, ụlọ esi na mmiri eweta. Ịghọtara ya? Ihe a bụ clay, white chalk, na mmiri ka esi eweta ya. So nwere ihe ọbụla has nothing to do with fetish. Then ndị Igbo na-atụ ilu si na nzu anyị fụrụ kịta emisiri eweta ihe a na-akpọ edo. Edo bụ ihe si na dọs a na-ewepụta and dọs a bụ ihe eji ekwubi okwu maka na ọdịnala Igbo kwenyere na a ga-eji ihe ịma wee kwubi okwu. Ndị Igbo na-ekwu na nzu a ịfụrụ na aka mmanụ nzu anaghị ama unyi. So ihe anyị ji ekwubi okwu na nzu bụ ihe ọma. Nzu represent purity and perfection. For that reason anyị ji ewe na-ekwubi okwu dịka isi ma n'ọdịnala Igbo na ihe ọbụla ha na-eme ha na-eji ekwubi okwu. Ọhị kwesịrị ma ọnya ka anyị ji atụ nzu na aka mmanụ nzu ama ama na unyi. That is aka ọbụla metụrụ nzu bụ ihe ọma na ihe ọjọọ ama abịa. Unyi represent darkness. So and nzu represent purity, white. So ọ bụ na aka ọbụla metụrụ nzu malụ nzu anyị ama unyi bụ na aka ọbụla metụrụ nzu ama emetụ ihe ọma. So nzu attract purity and ihe ọma, goodness of life. Na ka ngwazi ya pụtara eji atụ nzu ọ bụrụ na nwaanyị ka mbido na nwaanyị. Nwaanyị adịghị atụ nzu ogologo. Ịghọtara ya? O nwere ka Chukwu oke si wee kee nwaanyị. Nwaanyị ọgwụgwọ na nwaanyị na-anyụ mmamịrị ya afụ na ọpọmpọm straight ọ da-ame ka nwoke. So for that reason etu nwaanyị si atụ nzu bụ nwaanyị weta nzu etu a ọ tụpụ nzu mmapụ ka nwaanyị na-amapụ nzu efere etu a etu a afịa na-anụ ụbọchị na-anụ ifo ka si wee tụ ya na etu a ka nwaanyị si atụ nzu. Nwaanyị a na-ese nzu ogologo. Ịghọtara ya? Dee ka nwoke si atụ nzu maka na ahụ nwoke dị ogologo. Ịghọtago? Nwoke chọrọ enye mmamịrị ọ dị ogologo. Nwoke chi ịtụ nzu nwoke si atụ nwoke na-atụpụ nzu atụpụ nzu. Ụfọdụ aghọtara etu si atụ nzu mana mma ege ntị ịfụ aka m akịta ya ebido ebe a tụpụ ya atụpụ. Na ọ bụ na nchi ịtụ nzu na taata bụ ụbọchị orie akpọkọ ụmụ onye na-emu na ha so ndị nna anyị ha so bịa ma nzu na chi orie efogo. Ndị na-aga anyị na-eme mmanụ ụbọchị taa bịa ma anụ nzu n'orie abụ n'orie ịfụrụ ka nsị ya ebido mfọm ihe a tụpụ ya atụpụ. Ka abụ ofu ịtụkwu ya na afọ abụ na afọ ihe ọma ka ị na-ayọ na nkwọ abụ na nkwọ na eke abụ na eke. Ifuru ka nsị tụpụ ya kịta ihe a ntụrụ kịta bụ ihe a na-akpọ nzu okolo n'isi na ihe ọma ya emere gị n'ụbọchị orie abụ na orie bụ eze na afịa na-azụ ụbọchị ị na-atụ ya merụ gị na afọ abụ na afọ merụ na nkwọ abụ na nkwọ merụ na eke abụ na eke. Ka bụ ahịa na-anọ ụbọchị na-anọ imesizie ya inwe ka emetụ nzu n'iru gị ihe ọma ya emere gị na ihe ọma ya akpọ gị imetụ ya n'ụkwụ aka nne gị na ụkwụ gị ga-azọta ihe ọma. Metụ ihe n'ụkwụ aka ekpere ụkwụ ga-azọta ihe ọma. Inwe ka wezi etenye n'aka gị si na aka mara nzu agha ama unyi. Eji ekwubi okwu ihe akịta awụ sakramental ndị ọdịnala. Ịghọtara ya? Ị nwere ike mee ya etu a mana ọ bụrụ na ọ dibịa ụlọ nwoke nugolu nwaanyị torugo ogbu dibịa ji ezinụlọ bụrụ maka na ịmagoro ijiri ga na ezinụlọ eburugo priest of your household. Dan ihe nwoke a na-akpọ nzu okoro onye a ga-atụ ise. Ịghọtara ya? Ise bụ ka ihe a niile ịgọrọ afịa na-anọ ụbọchị na-anọ ka o mezuoro ma tinyejara. So nwa okorobịa jigoro nwaanyị agwana nke eji nke na ọ bụ nwa okoro daiz onye okorobịa. Then nke ise bụ nzu onye na-atụ onye ji ezinụlọ ọ bụrụgo priest of his household. So dị afọ tụọ ise. Then ọzọ a na-atụ bụ ịsa. Nke ịsa a na-atụ bụ maka ndị wara akpa aja. Gịnị ewe ịwa akpa aja n'ala Igbo? Ịwa akpa aja bụ onye chiri dibịa
ụbọchị ịwara akpa aja bụ ụbọchị echibere dibịa. Ụbọchị ọ bụrụ onye lụọ agwụ ọ bụrụ dibịa. Ịlụcha agwụ ịwa ihe a na-akpọ akpa aja. Ịwa akpa aja ụbọchị a ka a ga-ekowe gị akpa ndị dibịa na-eko n'ahụ. Ụbọchị a ka a ga-enye gị ọfọ. Ụbọchị a ka a ga-asa gị ile. O nwere so many process a na-eme ụbọchị anwa. Mana ọ bụrụ onye ji ọsụ bụ onye chọrọ ịlụ agwụ, ọ lụcha agwụ jebere onwe. Mana onye bụ chọrọ imezi dibịa ọ ya awa akpa aja. Maka na asị na ochie dibịa chụọ aja ọ dịka were nye ndị mmụọ n'aka. So akpa anyị wacha aja ekonye gị akpa a dibịa ji achụ aja. Dibịa na-awa were ochie ma akwa tie ma ọfọ na ya. Bido ụbọchị anwa, ụbọchị a ka ị ga-atụ nzu 7 for the first time. Na-etụọ nzu ịsaa. Ị mara achọrọ m ka m kwụwara ihe gbasara 7 na 7 wugo great number na Igbo. Yes. So ihe a ka ị ya atụ. Ọ bụrụzie na ichi ọzọ, onye chiri ọzọ ihe ọ ga-atụzi bụ 8. Maka o sonyetegoro ihe a na-eme, maka na ichi ọzọ bụ the highest rank onye Igbo ọbụla echichi onye Igbo na-echi. Any other one ị nwetaziri bụ appointment, like mgbe e mere gị ichie ma ọ bụ mgbe e chiri gị igwe. Ndị a niile bụ appointment. Now ihe eme ewu ịtụkwasịkwa under one. Asị onye chiri ọzọ ọ bụrụgo 8. Ọ bụrụzie na anyị nwa bụ ndị chiri Eze-Ana. Ihe nchiri iwu ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana nwere processes na bụ the highest ọzọ n'ala Igbo. Ịghọtara ya? Etu ọbụla isi look at it, because onye chiri Eze-Ana ihe ọ pụtara bụ na ochigo na ọ ga na-efe ana. Onye kpatara na onye ọbụla ghọtara na mmadụ Eze-Ana bụ abụrụ onye ụka adịghị echi Eze-Ana. Onye ya echi Eze-Ana bụ onye ọdịnala. Ị ga-adụ ana na be gị, maka mgbe a na-eme rituals of ichi Eze-Ana anwa nwere ụfọdụ ihe ị ga-eje mee n'ala ntị ọdịda. So because of na ịbụ a custodian of the land, ị na-agọ mmụọ nọ n'ala, ị ga-atụkwa extra 1 for mmụọ ana ahụ ị na-agọdo. Ị ghọtara ya? Now ịtụ another 1, making it 9 maka na ichiri Eze-Ana. Ọ bụrụzie na na-edizi ogologo ndụ ka nka, bụrụzie na ọgụnwa ji ọfọ ana obodo unu ma ọ bụ ọfọ okenye ma ọ bụ na ọgụnwa na-efe alụsị, na-ewochi priest alụsị, then ịtụkwazi another 1 maka arụsị ahụ ị na-efe, ọ bụrụ 10. Ịghọtara ya? Ọ bụrụ 10. Now ọ bụrụkwanụ na iwu aka ji ọfọ mana ichiri Eze-Ana n'ọsọ ọzọ ka ichiri, ịtụcha 8 ịtụọ 9 ahụ maka mmụọ ahụ ị na-efe. Mana ọ bụzie na ịkacha nka bụ na ọgụnwa na-efe arụsị obodo unu niile. Ịma na onye na-efe ana obodo unu niile, ịma na onye na-efe ana na-abụ the oldest person n'obodo. Ọ bụzie nke anwa ịtụkwa another 1, 11. Ịghọtara ya? Ịtụkwazi ịtụọ 12 onye sọrọ ịtụọ because na ọgụnwa bụ okenye obodo niile. Ịghọtara ya? So ịghọtaghị ihe dị na nzu na-etu atụ nzu. So ka ị ghara ịfụta na nzu bụ onye chọọ. Ihe a bụ rank. Igbo spirituality enwere ihe a na-akpọ ranks. Etu a ka ọ dị na ọ bụgoro ndị na-anọ ito so many religious sect a na-akpọ initiate. A na-enwe first initiate, second initiate, a gbagorozie. Etu a ka ọ dị n'ala Igbo. So nwere ihe dị ka ịgụ mmụọ n'ebe a. Ọ mmụọ ka ị na-agụ actually because you are praying, consulting the spirits. Mana o nwere ihe bụ onye ụka ga-eji wee sị gị gaa atụ na nzu. Ịghọtara ya? Maka na ọ Chukwu oke pụrụ ime ihe niile ka ịkpọkụrụ ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma. So ndị ụka so ọ ghara ịgba ifu a n'ọkwa nzu, obi ga-agba na-agwụọ na-ekechigo. Maka na ihe nji akọwa ya na ụfọdụ ndị ụka aghọtara how things work. Dị afọ ihe ọbụla gbasara ọdịnala bụ na-agwụọ na-ekechiena. Na o nwere ọtụtụ ndị mmadụ ị ga-eji ha na-esekasị ofe ihe a bụrụ nzu ọdịnala. Ịghọtara ya? O nwere ndị na-ejenu na-ese, ụfọdụ nọ na kọtụ dị iche iche. O nwere ndị ga-apụta etu oje tụọ see nzu ndị fraternity ọ nọ na ya. Ihe a bụrụ nzu ọdịnala. Ya is not known by tradition. To ndị na-atụ nzu dị iche iche na-atụ nke ndị group and fraternities ha nọ. To them o nwere ike omenu ha ihe, mana Igbo spirituality is nothing. Yes, nzu a na-atụ bụ ị na-atụpụ ya atụpụ ka ihe ọma wee bata. Ịghọtara ya? Etu tupu ya etu a ihe awa wee so ihe ọma adị n'ilo ka ịchọkwa ọbata ụlọ. So etu a ka esi atụ nzu ọdịnala. Nke ọzọzi bụ na ịtụchazie nzu, onwe ha na-akpọ ịtụrụ ya nzu ịma nke a bụ hot. Ihe a bụ ihe eji ekpebe, eji eme libation. Ịtata nkwụ a now depending on the si wee chi ya, iwe kwubiwe okwu na-akpọkụ ndị aka na ndị ege sị ha na nzu bụ ihe ọma, na-etugo nzu ụtụtụ na nkwụ iji n'aka bụ nkwụ ọkụ, n'ihi na-enye ha nkwụ a ka ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ. Imechi ego ọgwọ sị na nkwụ a bụ nkwụ ike, na ihe na-aga ọfọ na ihe ike ama emeghị. Nekwanụ nzu, nekwanụ nkwụ ata agba orie na enyi n'afọ.
na-enye na nkwọ, na-enye na eke, na-enye na orie, aka na ụbọchị na anọ. Imechaa imetụ n'ọnụ igosi na ọ bụrụ ajọ nri ka i nyere ha. So nkwụ iyi egote abụ nkwụ ị na-aṅụ, ịghọtara ya. Ọ bụrụ anyị nwa adị aṅụ mọchị nọ imetụ anya imetụ niile igosi na ọ bụrụ ihe ọjọọ ka i nyere. Ị nwekwara ike ọ nwere nwere nkwụ a, ị nwere ike iyuzu nkwụ enu na ị ga na-agba ka nkwụ enu na ihe agba ka ngwọ. Ọ bụrụ na ị nweta ọkwa nkwụ enu, ị nwekwara ike iyuzu nkwụ ọbụla bụ ya choice. Ị nwekwara ike iyuzu ihe ụtọ ọbụla bụ ya choice. Ọ bụkwa na ị nwere ụmụ ihe ndị, ị nwekwara ike iyuzu mmiri wee pụọ libation, ghọtara ya, ị na-akpọ na libation. Mana ọ bụrụ na eturu nzu, ọ bụ ihe kwesịrị ekwesị na iji nkwụ ọkụ wee mee, because nkwụ ọkụ energizes, because it evaporates. Thank you.